Music on Globalist Records. Debut on the beat. Subscribe to Festival TV. Aye, na mo borai no na mo. Ana mo banyi na no na mo. Aye, mo borai no na mo. Ana mo ni na jole jo mo. Na mo borai no na mo. Ana mo ni na no na mo. Mo borai no jo. Oye Jesu sinyame okwan. Na mo borai no na mo. Ana mo ni na jole jo mo. Na mo borai no na mo. Anam ni na ibu so mo anam ni na ibu so mo anam ni na iweliba anam ni na iweliba anam ni na iweliba anam ni na so lebu anam ni na so lejegenje ya mo bora ni oye bute nenkewa nana mo ni na bubu oye bute nenkewa nana muni na bubu wanozu nyana wozu aruo wanozu nyana sozu aruno ana muni na ibu wanne ana muni na ina eme wanne eme ana egbu onya na mu egbu mba akaka na adonya na mo na nti mo boro ina ibulo ya na mo boro ina tata kwe gbada o mo boro ina ebe ni no bulo ya na mo boro ina diko chete kwe gbada mo boro ina na mo boro ina na eme mo mona mmadụ kwabanu n'egwu oyi nwa obere anyị nọ n'ejo ana mụ niile n'anya agaghị egwu nwa obere anyị nọ n'mmọnwụ onye gburu nwanne ya ọ bụrụ odogwu onye gburu nwanne ya bụrụ odogwu o gburu nwanne ya ọ bụrụ odogwu onye gburu nwanne ya bụrụ odogwu ya gbuo nne m okoko ine n'ebe egwu na-ekwu okwu ya demu ọ dị m ka nnaboli nwa ngwụ na ngwụ egwu ọ dị m ka nnaboli nwa ngwụ na ngwụ olile agwụ na agwụ oke na abịa nne m okoko ya egwu ibe mala egwu na-ekwu okwu ya ọ na-ata igwe maka na mmụọ ta wa igwe nne m na-ekwu n'ọnụ ọkpọ egwu mmụọ ta wa igwe ine na-ekwu n'ọnụ ọkpọ mụ bulie maka na agbara aka ekwu mmọnwụ agba aka ekwu mmọnwụ agba aka nọ na mmọnwụ lebe anyị ine nọba egwu agbago mmọnwụ egwu nne m onye na mere buru na mba ine akụkọ na-adọ nọ ya na mụ na ntị ndebe anyị ada egbu ya na mụ egbu ndebe anyị maka na onye chọrọkwa ogbu onwe eze ndebe anyị na onye egbu onwe ya onye chọrọkwa ogbu onye aka dị ọcha ndebe anyị ogbu onwe nne m orozi ọjọọ ya na obodo n'ugwu anụ egwu ọ dị m ugo lili na agwụ na agwụ ndebe anyị egwu ọ dị m ugo lili nwa agwụ na agwụ nne agba dịka onye bịara ya tụzikwa nzu egwu anyị na-agba dịka oge bịa ngwa ngwa anyị na-agba dịka oge gbagote n'ebe nọ ga-eto nzu egwu anyị na-agba dịka oge bịa ngwa ngwa ngwụwa ọnụ m na-egwu n'ebe anyị dịka atọrọ m ka n'ebe egwu ga mba egwu ga mba ka nwoke na-ege egwu ka nwaanyị na-egwu egwu anyị na-agba dịka onye chere n'ụwa otite ntite akwa aka ntị egwu akwa aka na ya ntị agwa aka na ya ga ntị ọnụ oge na mụ ọ na-ebecha oge ebido ga egwu oke eluigwe na ọ bụ nya na-ekwu ọnụ ka ngwa ewu ka ngwa nwoke na ụmụ dịka oge bịa ngwa ngwa ihe ọgwụ nna mgbe dịka oge bịa ngwa ngwa gbana bụ ezi dịka onu bịa ngwa ngwa egwu
bịa ngwa ngwa oke iwe oke ọka wele dịka unu bịa ngwa ngwa ka m gbuo egwu ite ji mbe m dịka unu bịa ngwa ngwa ka m gbuo na-azị ndị m egwu na-ekwu okwu ya ị na-ekpiribe egwu bọọlụ egwu ego ndị m ezi iyi na-anụzikwa olu egwu ị na-enebe olili nwa agwụ na agwụ wadi m golili nwa agwụ na agwụ wadi m golili nwa agwụ na agwụ Anam ogbe anyị na nọ na mmanwụ onye jesi ozi na amaghị ọkụ ya n'anya ogbu mmanwụ na bụ egwu mmanwụ egwu agba na ọkpọ ogwu enyi n'isi ijo mmanwụ ijo mmanwụ ijo mmanwụ ijo mmanwụ ijo mmanwụ ijo mmanwụ na mụ niile na agala ejọpụ mmụọ obodo anyị mmụọ obodo anyị ebe menwuli iwe na mụ niile na emenwuli iwe na mụ niile na emenwuli iwe nwada eso ndị okogwo n'ime nwuli iwe eso ndị nwanne m ugwu odogwu na pepe na ịgbalị mmanwụ odogwu na pepe na ọkụ mmanwụ onye mmụọ dakwa nọ na mmanwụ mmụọ obodo anyị ijo mmanwụ eso ndị okogwo bụ ijo mmanwụ mmụọ obodo anyị popoza nwanne m ịnọ na mmanwụ popoza bụ anyị nọ na mmanwụ onye ego iso na mmanwụ ijo mmanwụ sida nwanne m akụta nwanne m iso na ijo mmanwụ akụta bụ anyị nọ na mmanwụ jedu ọka afọ ịnọ na mmanwụ akụta sida nọ na mmanwụ akụta sida igbo mmanwụ ijo mmanwụ mmụọ obodo anyị edochi ma nwanna zụọ mmiri ego oso mmiri ego igbo mmanwụ mmụọ obodo anyị ijo mmanwụ a na-agwọ ịnọ na mmanwụ onye ka na-agwọ nọ na mmanwụ a na-agwọ ọnele odogwu onye ka nwanne m igbo mmanwụ a na-agwọ n'ele n'ọdụ a na-agwọ ọnele ebe igi nwanne m ugwu ewu chibo gị bịa ngwa ngwa ịjọ mmanwụ egwu ebe ogudo ogwu ogbu ịkpa nnegwu mmanwụ ogbu ịkpa nnegwute mmanwụ ọmụme oti egwu ọgwọ onye mi ata onwe m ewe ndebe egwu abago mmanwụ ndị be oyi ndebe egwu aba mmanwụ arụbụ na agwụ andị nna m na mmaghị aghọ adị nna m ọgbụ enwere ka ọ dị eto dị egwu m ka ndị eto dị iwe megwe na-egwu adị nna m ihe mere egwu nwee data n'ụwa ahụ ngawakwa n'iru adị nna m ihe mere ndị na-egwu elimu n'iru mmadụ n'iru chukwu igoziere egwu onye jede n'ụwa ọ dị ete n'ụwa ahụ onye mede n'ụwa ọ dịle ya na mma arụ dime ewu dime onwe m ewu ekwumekume Music on Goblins Records. Debut on the beat. Chedu wa wanne. Chedu wa wanne. Oyiwo, akwewele bona de ande. Akwewele bona de ande.
ego n'ụtụ nzu egwu m na mụ nọ na mmọnwụ ka idebe gwuo n'olu na mụ nọ n'edo egwu mmọnwụ egwu ada Music on Goblins Records. achọ m ka njebụla egwu ka nje nwee gbuo oyi n'ọma mgbala ogwu onye ọbụla tebe onwe m ntị n'okwu na mmọnwụ na-agwa Debut on the beat. onye na ọma mgbala ogburu nwanne ya bụrụ dị odogwu n'ụwa ahụ bụrụ egwu ya onye na ọma mgbala onye gburu nwanne ya bụrụ odogwu n'ụwa ahụ ka iweli na-ebe dese n'ala ka iwelu na mma dese n'ala tipu ụzọ ogbo na ọ na-ewu ozi ka ikpokọta n'ụwa anyị ọnụ n'ụwa ahụ ka ọ dịkwa mma amụma egwu ndị Igbo na gwu na-egwu ene n'ụwa ahụ udo kwuru nwanne enye eno ọ bụ odi odogwu Anamụ niile ọmụgbala n'oyi onye gburu nwanne ya bụrụ odogwu Anambra steeti onye gburu nwanne ya bụrụ odogwu n'ụwa ahụ Igbo bụ Igbo onye gburu nwanne ya bụrụ odogwu onye ọbụla gbalụ nwanne ya ibe na-ese dedu ụwa mgbabakwa unu nwanne dị ya na arụ ogu na-agụ mee arụ ogute ịbịago ngwa ngwa ọbịa m n'uche ngwuo onwe m egwu ekpọdo ike John nwanne m donu nwa akwa ọlụ the property nnegwu mmanwụ the property nnegwu mmanwụ dokpobu mmanwụ na ịnọ egwu anyị property nwamụ akwa ọlụ egwu nwe na-aga n'iru ọgbanye ikpelie tinekpe ya mme ụdị otu ahụ donu nwa akwa ọlụ aka debe ọgọgọwu mmanwụ kedali m odidi mọne odogwu mọne egwu ejide na bụ na-emete mma enega ya lukede bi elu enega ya lukede mmụọyi enega ya lukede me nwanne onye zuru oke n'omume mgbu egwu ndị bụ egwuregwu ebe ọ dị iji mọne nebe egwuregwu ogwe odogwu mọne egwu mmọnwụ egwu agbụgbọ egwu ndị gbagwago egwu ma kwụsị ibe dị n'egwu okike tiredu ọmọgbala kigo mmọnwụ okike tiredu ọmọgbala kigo owu mmọnwụ ka ọ bụ ọmọgbala kingi ka mmọnwụ waru gama na nnebe egwu wee togo wee to egwu nnebe egwu na-ejere ebe n'ụwa ọmọgbala kingi mmiri mmanụ ga-aza wee arụ ebe egwu kwadio onye bịara ụwa ome aka ala kene n'ụwa ọba dị n'ike ụwa dịkwa n'igirigiri na-agwụ egwu ịgbanụlụ odili abalị nwoke bụ obi enye ịgbanụlụ odili abalị nwoke bụ obi enye n'ọrụ ametiti odogwu n'ala nnọọ abalị nwoke si ama n'obi enye nwere ike gwe dị nna n'ebe egwude etikpọrọ ebe n'ụwa ahụ n'ebe egwude egwu ogwu enye egwu gboo ọdọ na-eze ụmụ Igbo tupu ihe rie egwu na-ese na mmeji egwu ka ndị ekene ndị egwu niile asị m nke onye tiri na ezekwelie na anyị nọ na mmanwụ ndị egwu niile nọ na mmanwụ ka ndị bụrụ na-ekene ka ndị ekene n'ochi nnoche etumudenze okwu agụ etumudenze ya mi eze egwu na ekenele owu mmanwụ ọgbaka igbo nwere egwu ọmụgbara na-atụgbe egwu ọ bụ na utili n'ụzọ egwelio na mmanwụ na-agba ka ewu amaghị arụ obu na-agụme
so tuma no so gidi kanje ke de tu no so tuma no so gidi onu mo wana munina obro so onu mo wana munina ibu onu mo wibo ni na e wonda kwetegwu ogidi wo ba ko ya mele na ikene ogala ndi egwu Anam Anam ekeneli eni bi ino na nyini ne no se na mo owu mo no so tu mo owu mo we ande me ni gbo wi ba se ande kele Benadi Sunday eze wo Benadi Otieu eze wo bo mula mu yeteto amula mu etogogu eze wo bo na se de ti adema yete adigogu la enama eze wo bo hadigo manenu wa hu yewula onye kweli no wa wa tiene eweli obo yete na ze kweli Benadi Sunday owu mo aro obuna gume ndị egwu ndị ọzọ ka onye tiri na-aza kwelini ka ịgbaba akwada ka ị na-ebie enu anyị na ndụ isi ọgbaka mụ na-agọlụ ndị egwu onwe ike ya hụrọzi anya maka na esemokwu oyoyo nne m nọ na mmụọ debile obi ọrọbịa Lidia ọradeze mmụ igbo ịmalụgo na esemokwu oyoyo bụ mmọnwụ mana esemokwu nọdelu nwa namazie mmọnwụ ọ bụrụ agala akọ omelitie esemokwu oyoyo mkpụrụ obi gị zo ike na nnọgwa na mụ na-agwụ arụ ka ndị egwuregwu nwee ka ndị okene my own self obu mmanwụ ya mi ata otiegwu ya mi ata amụba egwu ndị Igbo agwụwa ga egwu egwudela egwu na Anam egwudela egwu na oyi na ọma mbala nke onye mere ọkwa ike ọ bụ mụ meli ụdị otu ahụ Igbo ogwu Igbo onye meli na ike arọ nneme ka ndị egwuregwu nwee ka ndị okene ma egwu engineer na-ebu ebe ọ na-eme mme engineer na-ebu ebe ọ na-eme mme anyị nọ na Gobeli Studios n'ebe ebe ọ na-eme mme Gobeli Records ebe ọ na-alụ egwu dị mma na-ekwu onye bụ onye Anam bụ nọ n'enyi n'ụwa ahụ adịbụ nwanne onye bụ onye Anam bụ nọ n'enyi na-ebu bụ owu mmanwụ onye mmụọ eze ị na-alụsikwa ọrụ ike n'ụwa ahụ odogwu Anam ịmara iwe ahụ ihe emegbu nke ọ dị m mma ma egwolie ndị ọzọ maka na ebe nweta ka emeli ibi enye obi ya adị ya mma n'ụwa ahụ Libi ene obi ya de ya mma I never see akalaka I sovezie onye bụ na-eso akalaka anya maka na onye bịara ụwa nwere ibe ọ dị bịa ụwa onye bịara ụwa ya emelila akalaka ene n'ụwa egwu amalise ndị be anyị egwu onye gba n'ọgbọgwụ enye n'iso wee egwu mmọnwụ ka ọ bụ ndị be egwudegwu ogwu anya ka ije maju egwu dịka ọ ga-eje mma jụọ egwu anyị na-agba dịka onye nwere ka o ji eme ọgụ onye nwere ka o ji eche ọdị onye nwere ka o ji eche ọdị egwu m ka ndị eche ọdị egwu m bụ nataliti ka ọ bụ anyị na-agba dịka ndebe egwu nwegabakwa mba anyị na-agba dịka ndebe egwu nwegabakwa mba robu na nne nwaanyị mee
atalugo me ọmọ masaro newe no mu ana wakede mom arobu na gum arobu to gum arobu to gum ebialugo nibe no ndị di babu di so nu bi anne egwu edi mbembe egwu edi me egwu di eji me unabiago no me niba gude kure penu wa ka iwu egwu ayi makana ibe mala na aweli ewu tipo ezumezu nokwan makana ibe na edu egwu nwere go kwe ninne baba kerobo baba ke ka ega hwa niru ai kanje bulegu kanje kana wanlebe waya mulo tawa baka ima imobu go wanlebe wata ka madu kale gwowe wata na keni wata na keni waya mulo tawa wo mongo obu kande kana yegwe bodika gatugo telemma agatugo telemma bi udoguna kewa otelemma oye mulo tagwa baka omo na yeke enego unu otelemma bi waya mulata wa baga izo no wumma ibu wo wumma ego mani gatuno so awu wikebu etuno nzikemu iduma leke mo batugu no nso etuno nzikemu na za kwalite lava igwe go na ba ogala lulu no de very lille igwe go oge get no so we can omonwu omonge ewo na ya malobo da mago ulu igwe go wala ogbo omongo owu ngwa na mo na dai ka ngwo owu kadebule ba kanje ke likonso ikonso one to the wako ikonso I no le domo ikonso so no wumma ikonso bo wumma we ni ba guda gwo we egwa gala kama na ndu bukele irubu ndo azu obulon amuma gunibo onye me atai won wa ko sebu owumma no osimi go die owo one be that sent one be that one me la lord obu walite obu na pele ni ba guda potureve They book on the beat. Music on Goblins Records. Oya deso zinama yoku Ose siga ese na nilo Oya na kwa selebani Idomu
bụrụ odogwu onye gburu nwanne ya bụrụ odogwu onyere nwanne ya si ọ bụrụ odogwu ọtụ nwanne ya ka ọ bụrụ odogwu onye tụrụ nwanne ya ka ọ bụrụ odogwu olili nwanne ya ọ bụrụ odogwu agwa mmadụ kwa agwa mmụọ agwa mmadụ kwa agwa mmụọ mụ na mmadụ na-aba nọ n'egwu mmụọ obodo anyị gara edo na mụ niile na gara edo mmụọ obodo anyị ana mụ niile na-akpọ na mmụọ ana mụ niile na-akpọ na mmụọ na mụ niile na-aso na mmụọ mmụọ obodo anyị gara edo onye jesi ozi nya mmiri ọkụ anya ịjọ mmọnwụ kwa ịjọ mmọnwụ ịjọ mmọnwụ kwa ege ka odogbo m ịjọ mmọnwụ kwa egwu agado ụgbọ m egwu agado ụgbọ m ka m na-agwụ otu igbo onye m na-ata na m ịjọ mmọnwụ onye nwere obi ome iwe onye nwere obi ome iwe anụ nwere obi ojela agwụ osi ndị obodo anyị wa nọ na mmọnwụ ala dị na nta to so na mmọnwụ ike me nwoke chọpụkwa mmọnwụ odumodu nwanne m iso na mmọnwụ anụ na-eli anụ n'ọsọ mmọnwụ na mụ niile na-akala ejo esondo dalọ nwanna achọ dalọ nwanna choso mmọnwụ mmọnwụ bụ oji iso na mmọnwụ mmụọ obodo anyị na anyị nọ n'edo mmọnwụ ụmụnya na onye nwe egwu iso na mmọnwụ ụgbaka igbo nwanne m iso na mmọnwụ ụgbaka igbo bụ anyị nọ ụgbaka igbo nwanne m nọ na mmọnwụ onye jesi oji na mmiri ọkụ anya na mụ niile na-ekala ejo mmọnwụ Twinstar nwa mama bụ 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 mmọnwụ mụ na mmadụ na ọnụ n'egwu mmụọ obodo anyị gara ejo mmọnwụ mmụọ obodo anyị na-anọ na mmọnwụ mmụọ obodo anyị gara ejo na mụ niile na-ekala ejo Music on Godless Records. Tomorrow egwu esimodo nwele amayo engineer ada kwasigo otita na mama kemma otita na m nnekwu olili otita na mama kemma otita na m nnekwu olili otita maka otita na m nnekwu olili otita maka otita na m nnekwu olili otita na mama kemma otita na m nnekwu olili otita ma aka mma n'ụwa otita na m nnekwu olili igbo bụ igbo na-akpọ iwe ji ana m ọgba anyị na-akpọ ya otita na m igbo na-akpọ ya iwe ji ana m anyị na-akpọ ya otita na m otita ma aka mma otita ma aka mma ọ bụ ji anyị lụtalụ ji anyị lụtalụ ka anyị ji eme n'otite ana m adị ego kwa ji ego ji anyị lụtalụ ka anyị ji eme n'otite otita ma aka mma n'ụwa otita ma aka mma ana m adịzi gbata aja ana m adịzi igbo bulu ọnụ otita na mama aka mma n'ụwa
otita na m nnekwu olili otita na m nnekwu olili oge jeli oke olili oge anyị je nwa anwụli jee ije emekwa otite ịmana ya da ego ya ego chacha jee lụtalụ ka iji eme n'otite ụfọdụ na-abụ fachọ iwa ji fache na afefe ego lu ji mana na ma ada ego ji ego ma ịchọla iwa ji jee lụtalụ ka iji eme n'otite jee lụtalụ ka iji akwụ nke abụ ka iji eme otite otita ma aka mma otita na m nnekwu olili ka ọ bụ otita na m nnekwu olili ọ bụ na-elu otita na m nwa na-egwejelu nne na nna ive ote ikwu na ibe na-enwejelu onwe bife ọgọ na-akwajekwula ọgọ ya ive ote kedu ive anyị ji eme nna bụ ive oke n'ụwa kwuo ihe ayadeli bụ ọnwa ife onye lie nne n'ụwa kwuo nwanne ya elie otu ọ bụ ka isi emi ya ejikwa evie mote ejikwa ewue mote ejikwa okwukwe mote nkwube ejikwa azụ eme n'ote ka akọrọ onye nne n'ụwa ka akọrọ onye nne n'ụwa otu ọ bụ ka ọ ga-eji menụ otita na m otita na m amaka mmanụ otita na m nnekwu olili igiligoduma ga na-abịa le arọchi m obi anụ obodo ọbịa m n'uche na-agwụ egwu m amalise mụ na-egwu sozi ejebe njebe jebe n'ọgwụ egwu m nnaba naba mụ na-egwu esogolo egwu amalise m egwu amalise m egwu amalise m egwu amalise egwu amalise m otita na m na bụ festive period ọ ga-eje enye Chukwu ekene maka iwe omela anyị ọ ga-eje enye Chukwu ekene maka ndụ onyela ọ ga-eje enye Chukwu ekene maka na iwe anyị kwụalụ na na-etogo wọbụ na otosie nne n'ụwa ewepụta ife akọlụ na ana oge eje alọ mmụọ otita na mama aka mma oge eji edokwe mmụọ nne n'ụwa otita na mama aka mma oge eji ekpetive ọma otita na mama aka mma obodo niile nne n'ụwa na faneme ịwa ji mana ịwa ji ndị Anam enne aka anyị kpọrọ otita na m onye nọ na awa ji onye jeletele n'ụwa onye bụ nọ na wawu ji ani igwe ani ọnụ mekene yi ani Anam igwe ani onye me ive mekwe nie ani sọva mmụọ Anam ọnọnụ nọ ma ọ jeleje ani sọva mmụọ Anam ọnọnụ nọ ma ọ jeleje ani biko obi ive nna na-ewute m ụmụ Anam ndị jelu mba na varizili nne obodo lusileba bụ ụtọ na nga obodo lusileba bụ nwe nwụrụ ani igwe asị m ndị eji si rapụ aka onye ji nwa agwa kara nwa agwa aka ka nwa agwụ na luo ụlọ ani biko asị m ka ụmụ gị kwụsị nwụ n'ụzọ ani biko asị m ka ụmụaka gị kwụsị nwụ n'ụzọ onye jelu mba ka ọ na luo eje n'ọkwa na-abụ isi ani biko onye jelu mba ka ọ na luo ụlọ eje na nne n'ụwa ọrụ nna bụ isi eje na aka na-ebe n'isi mụ nne m ụmụ Anam niile ndị jelu mba ka va na luo na eje n'ọkwa na-abụ isi ebe onye nọkọ n'ọsọ ike ani Anam
anigwe Twinstar wa mama amụma egwu ndị Igbo na-agụ egwu ndị eli otite maka na owe enwelu uko dị eli otite na menwere ọlaedo na menwere ọlọtata egwu mone n'ụwa ka ndị eli otite mụọ otite 2024 egwu ọma mụ ka ndị elie ana igwe asị gị gozie m n'egwu kigbo nuwonumone n'ụwa kolu nuwonumu ka Nigeria nuwonumu ka Africa niile nwe nuwonu ha ka ụwa niile n'ụwa ka bana nuwonumu gị onye gbalị mbọ ka ọ gbata n'ụwa otita maka otita na mụ nnekwu olili otita maka otita na mụ nnekwu olili otite nnukwu olili ka ọ bụ otite 2024 otite na mụ 2024 ọrụ tata ka m bịalụ n'igwe tata nna bụ eke bụ nnegwute ụbọchị tata nna bụ eke bụ nnegwute ụbọchị aye mmanwụ na-egwu ogwe na mụ na gwara ebe obu mmanwụ ya mmịata ọma mụ na-egwu ka na-emere ebe obu mmanwụ ya mmịata kedu ibe mmemme ụwa wee mete mma mama menu wee mmeta nne m nenu wee mmeta aye mama m egwu na-egwuru ebe aye mama nenu ka ndị ebule egwu m nụ ka ndị eke n'ụmụala m niile ka m bule egwu m nenu ụwa ka ndị eke n'ụmụala m niile onye nọ n'ụlọ onye nọ n'ụlọ ya nọsia ike maka na onye nọ n'ụlọ kwube ọnụọlọ onye jelejele n'ụwa onye jelejele n'ụwa biko gị nọsi gwa ike maka na onye jeleje ka na-egwu jele onye nọ n'ụlọ onye jeleje ka na-egwu jele onye nọ n'ụlọ ụmụnne m ka bụ na nwaanyị n'anya mmekọrịta nwanne kejebi ụwa ụmụnna m niile asị m na ọya adịla anyị na mma ụmụnna m niile asị m na ọya adịla anyị na mma ibe onye na-alụ ka na-ekwusi na onye enyeju ya ahụ ibe onye na-alụ ka na-ekwunu onye gbolu ya mkpa ka na-ekwu amụma egwu ndị Igbo oti egwu onye mmịata Twinstar abụ m oti egwu onye mmịata obu mmanwụ onye mmịata mụ na egwu ka na-ejerebe n'obodo obu mmanwụ onye mmịata mụ na egwu sozi ejerebe nụ anidiko iwe mele egwu m wee ma chacha iwe mele egwu m wee chacha ma nye mele ndị na-etili egwu m iwe mele egwu m wee chacha ma nye mele ndị na-etili egwu m enebi ife nna ya lele ụwa egwu enebi ife nna ya enebi ife nna ya na mmanwụ lele ebe na India ka ndị eke na-elezo ya aka mụ elomu n'okolo eke sapi na India odogwa na-agọ India wee bili ebe ọ na-achụ aka anya happy otite Anam sapi wele obobu mmanwụ onye iyorola mme odogwu nọ na-eshi agbasi ike ma mgbasi ike ya aka mma ijebe ki n'ọdụ mma inaba ki n'ọdụ mma eyi ọbụ ọfọ na-agọnụ amụma egwu ndị Igbo na-agọnụ ya ọbọ aye mama mụ na egwu ka na-ejerebe
ndị ebe ejebe n'ọbụ egwu ibe mene mmọnwụ nnaba naba n'ọbụ egwu ibe mene mmọnwụ n'obodo aka na mekene ndị oyi mụ ndị meliwe egwu m ji bịa igwe okike kopodogwu kobo nọọnị akụnesi obi ike nwụdoji bụlaki ọkwa mmọnwụ nwụdoji bụlaki ọkwa mmọnwụ nwaji etu elu ugo mmeli avọmụla ejima nọ papa m ejima nwụdoji bụlaki mmọnwụ na mmụọ alọ na mmụdọra nwanne fero nọọnị o nwanne fero nọdụ mma papa m ụlọ ụmụ ejima kobo nọọnị o happy otita na mutu yu idebe jebe ki n'ọdụmma ịnaba ki n'ọdụmma agali obu ya etinyeli arụ agali obu ọkwa nna bụ ego ma ike na-achụ ụwa nkwubezie ọrụ nna bụ ego kenelu m akuta sida odogwu active sida n'ọdụkwa mma active sida n'ọdụ mma active sida n'ọdụ mma onye chemelezo chibeze onye chemelezo ochibe amalu ka ebi ya taruo nne m n'ijo gala n'ọdịa na-arụ amalu ka mmiri ama ọgazine n'ụwa ikike anọdịa na-arụ n'obodo otitamaka otitana m nnekwu olili otitamaka otitana m nnekwu olili mama m omemme nwoye mmịata amụma egwu ndị Igbo ekwuwe ego Twinstar nwa mama aye mama aye mama mụ na-egwu ebe egwu malemo egwugwe ya Chimobi ale na momu no na ma Chimobi ale na momu no kana barebe na ma Momu galilo na barebe n'obodo Momu galesio na gbane n'ụwa na bibe n'etu egwu mwe Momu galesio le n'ụwa Momu galesio na gbara ma Momu nijela na gbakọrọ na ma n'ụwa Momu nijela na gbakọrọ na ma ezumezu na mụ na-egwuru ebe ihe ogwu alụsị mụ mani ọbịale ọgado gbadiko ọgado gbabiale na mmọnwụ na-akwara ebe nlewe anya asamuo agbala ị na-akwali ibe imili ọbịa nlewe anya asamubia nne mali mgbago na-agwụ nwa ya ezumezu oke mmili ole n'ụwa na mụ na-egwuru ebe ezumezu ọka lọsị ezumezu biale Zaiki jamata Obu bia Obu na maumu no kanagura ebe Sabalingene robo kalose Simerisi Jesus Oro na bagaga toke mmụọ Otita na mo kaneli Kanja abonu Otutu zuagu leri biane Agbanabu esu na mambala Otuvio umolumwe Biale Ogwekwo onye mmịata na mmanwụ nọrịrị Ogwekwo onye mmịata mwe eji memu biko biane Egwu mwe eji meme Egwu eji memu onye n'ụwa Nabi beka netirebe Dewa ya mongi nodo ma na mole Omo masarumo
omume lecha mo newe ya mo n'oge lugo ya mekwene mu ye mele ndị netile egwu mo asị mu ye mena mu egwu ndị Igbo ma ye mele ndị netile egwu mo aka na-enye n'obu gochu ngị gozie ya aka na-emele egwu Amalachu ngị gozie onye ahụ ochele mu mane n'ụwa kwube na mma ya emele onye ahụ ochele mu njọ n'ụwa kwube njọkọ ya bụ n'ụwa mbọsị obidolu chevele m mma mbọsị abụ ko ya ebido bụba mma ma ọka ndị echele m njọ n'egwu ọya bụ njọ ọfọ ana igwe anya na m dịka m na-ekpesili ana igwe anya na m chedo m ntị na onu obele nwa obugo na kwarebe n'ụwa obele nwa obugo na kwarebe n'ụwa maka ndị na-eje ije ụfọdụ na-eje ije ka ma menyu egwu m ana igwe ụfọdụ na-eje ije ka ma menyu egwu m megwuru m si nọ ya emerọ ma chacha okwu ekwuru oyi mbọsị mmadụ bidola ije ọjọọ n'isi m bọsabụ ka iwe ọjọọ ya emere n'isi enye amụma egwu ndị Igbo waba na mma iru n'iru ka na-abụ okenwe a na-abụrụ ọgwụ okenwe n'azụ n'ụwa ọ dị n'ọfọ ibe balaba abago egwu m abago n'obodo mama na ibe balaba abago ọ bụ mụ mere ya chinemenu isi kwelu ugwu otu enu ogwegwu onye mmịata na mmọnwụ na-atara ebe iwu ogwegwu onye mmịata na mmọnwụ nọrọ ebe ndebe jebe n'ọgwụ egwu mụ na-egwu zuze je n'obodo ndebe naba n'ọgwụ egwu mụ na-egwu esogolu nnọọ oya gbakwana nwa agwụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ oya gbakwana nwa agwụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye na-abala agụmba ịbasịala agụmba na-enu uye egbu ya egbu onye na-abala agụmba ịbasịala agụmba na-enu uye ti ya ire mbaka na-abala agụ n'ụwa n'obi ife nnekwu mbaka na-abala agụ ele n'ụwa ihe ogwu alụsị mmụ manio na mmọnwụ nne ya agba na bụ esu na ọma mbala na mmọnwụ nne ya aye mama me mama mu na-egwurebe aye mama mu egwu otite 2024 otita na mama kama otita na mu na ọ bụ nnegwu olili otita na mama kama otita na mu na ọ bụ nnegwu olili ọ ga-eje nwa anwụli ọ ga-anyị je nwa anwụli ọ ga-eje ekene Chukwu maka ibe omeli ọ ga-eje nye Chukwu ekene ọ ga-eje enye na anyị ekene onye nwere mmụọ ya alọ mmụọ ya onye welu chie nne n'ụwa olusie nne n'ụwa lọchie aye mama mmọnwụ na-ata igwe aye mama otita maka otita na mu nnekwu olili otita maka otita na mu nnekwu olili seitie samba o sentenciado nemo diva malenye di chemano edomo tobodo nemo gwege dubo me edon arono tobodo otitanamu egwotitanamu 2024 na rerebe na mma nemo arọ bute golume egwu n'obodo nti egwu m abụ m meli ọdị otu ahụ nemo egwu arọ tinebe n'ụwa ọ dịgwa eti obodo tineme n'ụwa anyị nọ
nemo oroti na-emenu onye mere onwe ya nemo ọbụ na mmadụ na-eme onwe ya n'ụwa my mom egwu ọbụ na mmadụ na-eme onwe ya my mom Bible nemo chukwu kele nwoke n'ụwa nwanya kele nwanyị nemo ọbụ ekesa ọbụ na kwuru iwu ebe nye onye ọbụ na akala aka ya akala ka onye lụ nne n'ụwa ọ bụrụ aka onye lụ nna nemo ka onye lụ nna nne n'ụwa ọ bụrụ aka onye lụ nwe ya nemo ka mgbe na onye bụ onye tobe n'ụwa osobe akala aka ya onye ọbụla emewe akala aka nemo onye bịara ụwa emewe ọkata nemo egwu egede ụbọ mbe egwu nemo egwu egede ụbọ m egwugwe egwugwu egwugwe egwugwu egwugwe egwugwu egwugwe egwugwu ngwa ngwa emere mbọ nwe m egwu ọ bụ mụ mere nwe m egwu n'obodo nemo egwu egede ụbọ m ịtọ mmọnwụ ovu ada akwụrụ agụ n'obodo ome mmọnwụ onye m ata ovu mmọnwụ onye m ata na mmụ nọrọ ebe ya ovu mmọnwụ onye m ata na mmụ nọrọ ebe ya emere mmọnwụ m egwu ọ bụ mụ mere nwa dị otu ahụ mmọnwụ na-atara ebe igbo bụ igbo ka onye tili nnazi ekweluo n'obodo Anam bulu ibu baoba nọdụkwa na mma mọnọ nụnọ ma jeleje oboye bụ na ya nọdụkwa mma ogwu egwu ya mi ata na mụ na agwụrụ ebe egwu mụ oya dịla ya na mma onye jeleje ya wiwo ma onye na-ele na ya bụkwa iwe ọma n'ụwa ahụ emere nwe m egwu ma na mmanwụ na-ata igwe m nwee ka nje jiri egwu nwee ka nje kene fansi m niile mọnọ nụnọ ma jeleje ibe na-alụ na na-etu onye ahụ ibe onye yọluchie ka onye emeli ene n'obodo egwu mmụọ na m niile nọsikwa n'ike n'ọdịgo mma ngwuye ewu arọ nnọ n'obodo nne m ọbịa m na uche kwuo n'ọnụ m na bụ egwu mmanwụ m egwu onye gba na ọgbọkwu enye n'isi n'obodo ọgwụ egwu mmanwụ ka ọ bụ mmanwụ na-atara ebe igwe ka njebe mmeta na mụba anyị ka nje ke n'obele nwa ụba nweze dị igwe ụba wa isi wee so ya mmeta nwanne m nọdụkwa mma n'obodo amụma egwu ndị igbo na-agọlụ ya ọghọ agali obu na onye tieliga arụ nnukwu ego na onye tieliga arụ ego akwụ elisi neke mụ na ya ochi m n'isi mmanwụ na-agwara ebe egwu mmanwụ na-ata igwe emere mmọnwe m egwu egwu mmụọ na mụ niile happy otite na mụ to all of us otite na mụ na onye tetela anyị dị mma anyị ahụ ibe dị mma egwu onye na-alụrụ nọ ya alụ ụnọ onye na-enwere moto ya enwe moto onye na-ekere oke mee travel ya mee travel bata agwuo ndemo onye jeli mba ebute ike ndemo onye nọ na mba ebute ike n'ụwa mmụọ na m niile o digola anyị na mma ọbọm ka ọ bụ ogwu egwu emi ata omemmanwụ emi ata na mmụ nọrọ ebie egwu onye ka nwa ahụ ọlụ onye ka nwa ahụ ọlụ ovu mmanwụ na South onye ka nwa ahụ ọlụ onye mmemme na South Africa ebighi nọdụkwa mma ndebo nwanne ozu na ozu arụ onye mmemme na South ọgwa nwanne mee onye mụlọ takwa akpaga odogwu na South Africa ebighi nọdụkwa mma egwu happy otita na mụtụyi nwanne m nọdụ mma n'obodo kedele m ndị South niile ụmụ Biafra kedele m ve ụmụ Biafra egwu ụmụ Biafra nọdụkwa anụ mma ibe ọbụ anyị na-ayọ ochie anyị obele oge nọ ya dị mma obele oge na chi anyị ya emela anya chikwa okike bịa ma ya emela anyị na mmọnwụ na-agwụ arụ mụ nwa emere mụ nwe egwu amụma egwu ndị Igbo agụbaga egwu ogwu egwu onye mmịata ogwu egwu onye na m na-eme mmanwụ nne m ọbịa m na uche mkpụrụ onye egwu li egwu nabụ egwu mmanwụ
kedali mu Biafra niile kaba n'ọdụ mma na mmọnwụ na-ata igwe m nwe na mmọnwụ na-ata igwe m nwe mgbadike chidodo nwanne eme chidodo nwegwu atụ echidodo nwegwu atụ oveli nwegwu atụ oveli ko na mmọnwụ na-ata igwe m chidodo nọdụkwa mma igbe welumeze chiobu mmọnwụ lalọdụ ka ịbụwali chi gị nọdụ mma n'obodo happy otita na mutu yu kedali mezi nwanyị gị lọlọ chidodo nọdụ mma lọlọ nọdụ mma n'ụwa lọlọ nọdụkwa mma n'ụwa igbo mmọnwụ na-ata igwe m otita maka otita na mụ nnekwu olili otita maka otita na mụ nnekwu olili ndị ekene ukike chuobu ka zamani obu mmanwụ mgbadike chuobu ka zamani nọdụkwa mma oji ahụ emọgọnwụ azaman collection bịa ngwa azaman collection nọdụ mma n'ebe nọ nne m ọdụ ya bụ iwe ọma n'ụwa azaman ọvọm ka ọ bụ n'isi ogwu egwu emi ata na mụ na agọlụ ya ọwọ nọdụkwa mma na mmọnwụ na-ata igwe m nwe ka ndị egwuregwu nwe ka ndị ekene chukwu na nso mmeze oki nwere ire egwu nwa Jizọs nọdụ mma oki nwa Jizọs wepụ nwa na wa ijele m n'obodo ọbụla egwu malịmarụ igbo nwere meze chi ogbu mmanwụ igbo nwere meze chi nọdụkwa mma oki nwa Jizọs nnekwute mmanwụ kedali m atile odogwe atile nọdụ mma n'obodo atile wele obu sale kedali m guchi ọkwa gushi money na Dubai egwu shimoni na Dubai egwushi nọdụ mma n'obodo nne m egwu ekedo ụbọm egwugwe ngwa ka mmọnwụ ama nne m mmọnwụ gbarilo ka na gara ebe ego mmiri wemachi nwanne eme TY solution nọdụkwa mma onye mụlọ ọtakwa agbaka egwu edokpala otise nọdụ mma kedali m iti ya wezobu mmanwụ ọsị nchukwu jide ọghọ edi mụlọ ọtakwa agbaka gọmụndụ ya bụrụ ndị ọnya abụrụ n'ụwa ọtakwa agbaka ọgwanna bụ ọmale n'aka ego mmiri wemachi nwanne m TY solution nọdụkwa mma na mmọnwụ kenele n'ebe nọ happy otita na mutu yu ebighị ọlịgo mma ngwabakwa gị nna obodo ogwu egwu ata na mụ na agwaraba abịa mụnwa ndị mmụmụ tabali igwe okwu n'ọnụ ọkpọ egwu nne m egwu ekedo ụbọm nna Emeka nwa dibịa ọgbala tule nwa dibịa nọdụkwa mma n'obodo nna Emeka nwa dibịa idumọdeke mụ ọbụ agwụ kendeli m ogwugwu ọkalọze ogwu mmụọ ọkalọze ojukwu ebute ego ogwu bịa n'ọbụ nwa na wa ijele mụ ogwu nwere alụsị nwere igbo bụ nwe ego alụsị nwere igbo obute ego obute na mmọnwụ kenekwelu ụlọ nne m egwu ekedo ụbọm egwugwe nwanne m Osimiri nwanne m osimi ọmụ na wa ijele m osimi godai ọgwa nwanne m nne m onye sulimi ya nwelele nne m onye sulimi ya nwụọ ya ogwu egwu emi ata na agọlọ ya ọbọ ọ dịgọlọ ya na mma iru n'iru ka na abụọ kenwe ọsagwuo na bụ ahịa gị ya na-azụ nwanne m ọbọm ka ọ bụ n'isi mmọnwụ na-ata igwe m kedali m senti nwanne m Peter senti nwanne m ndị m nwanne ozu na-agwa ozu arụ ịmaligo na ego na ana nne m ọnọghị na ana ibebele nwanne bụ n'ọnwụ n'ụwa nwa ka ịmakwali nwanne anyị nne m echi ebuke ibu
debechi di me debechi buke o egwu ka ndị ekele ndị ọhịa ka mụ ayi egwu etikele duwili nwanne m agbagba ego agbagba kasị ovu mmanwụ na mmị ataba n'ime dị egwu tikele ụmụ nwa na agwa ijele mụ happy otita na mutu yu kedali m ide nwadọbụ ide nwere egwu nwadọbụ nwere ogbu mmanwụ na-atụ mma odogwu nwanne me ide nwere ụmụ nwa na agwa ijele mụ mmanwụ na-atụ mmanwụ na-aka ya ide nọdụkwa mma n'obodo nne m egwu egede ụgbọ m ide nọdụ mma n'obodo ide welive dịka ogike nele m obugo big natigram na Indonesia nati welive ụmụ nwa na awa ijele m odigo ma nkwubi ewu natigram obu mmanwụ nwanne Destiny boy nọdụ ọgwa mmanụ nwa ngwuri egwu kedali m obi nwanne m Ikechu Brismoni ikuku ego Brismoni amụma egwu ndị Igbo ekene yi n'ebe nọ abịa otita na mụtụ ihe ebe gị nwanne m nọdụ mmadụ obodo na mmanwụ na-ata igwe m na mmanwụ na-ata igwe mba mali ụmụ nwa na awa ijele m nwanne Chunoso iko nsọ vibe welive ụmụ nwa na awa ijele m the big vibe kali ovu mmanwụ mba amale nwanne Chunoso iko nsọ nọdụkwa mma n'obodo nne m egwu egede ụgbọ m ndị na-egwuela egwu m nọdụkwa mma onye na-egwuela emume egwu ndị Igbo ngọbakwa unu ọmaka ya na-emeli ọbọm ụka ọ bụ debe egwu egede ụgbọ m n'obodo ọgwụ egwu onye m ata na mmọnwụ ka na-atara ebe igwe ire ọmọni dịka oge n'ọdụ mma nwanne Chunoso dọmba ndị mmesi iti erikekwe nne egwe ndị mmesite agbaka ụba abịa otita na mutu you guys goetiri na ezekweli na mmọnwụ na agbarịba mma emere uvu mmanwụ onye mi ata na mmụ nọrọ ebe emere mgbanwe mmegwu ọ bụ mụ mpele onwe mmegwu n'obodo nne m egwu bụrụ bambụlọ nyere ala n'aka arọ mmanwụ na-atara ebe igwe mụ tabala igwe kwuo n'ọnụ ọkpọ nne m agbara aka ebu mmanwụ nne m agbara aka azụ odogwu bụrụ ọgaghị ndị emu nke emelu ka eji akpọ ya odogwu n'obodo nkwubi egwu mmanwụ ka na-atara ebe egwu mmanwụ ka na-atara ebe igwe ịjọ mmanwụ otita maka otita na munnefu olili otita maka otita na munnefu olili otita maka otita na munnefu olili Music on Godless Records. otita maka otita na munnefu olili Debut on the beat. otita maka otita na munnefu olili nne m okoko bịale nne m igiliga bụ bọọlụ enyibe ka ọtọ nne m igiliga ka ọ bụ ga-enyibe ka ọtọ ka ngwọ ka nna ndị be nnọ ine ọrụzi amala bụ egwu mụ amala ọgwa nna bụ egwu mụ ntiwezie egwu nne m ọrụzi amala bụ iji ọgwa nna bụ egwu mụ oyi maka na otu m na uche mbụlọ egwuli egwu ọ bụla egwu nne m otu m na uche nne egwu ọnụ m egwu ọ bụla egwu nwa nwanne bụ egwu ndị agbata mmadụ igbete mmụọ n'ụlọ ndị be anyị nne m onebe egwu ndị ayọta timewe ọma ọgbatuo dọlụ nwa nebe egwu ndị
n'ọra n'eze obi anwụle onye ọbụla n'ọlụ ma n'ibe ọnọ egwe nnebe egwe jesi oziọma ọnwa n'aka ga na ngwuribe agwụ egwu na-etile nne nna m ani iwe ani nna m dịka oge bịa ngwa ngwa ani nna m onye jelido na ruo ụlọ ani nna m ego nne nna bụ isi nweze a na-atọ dị na mba tata ani mele anyị magwuo olu oyi ani nna m onye mere bọọlụ n'egwu ya ani nna m onye mekwere bọọlụ n'egwu oyi ma ndị mere ndị na-etili oke egwu m ani nna m ọgwa mmadụ ka eji kalịsịa ndị egwu ya egwu ani igwe ka ịtụọ nzu egwu kwali nnebe egwe je kenani kwami ibe je kenani ani na-elumana m ndụ ndị na-eje mba onye jesie obulike nata ani emego mgbe anamụ ndị na-eje mba na ka bajesie ba nata wee bulike nata ndị na-alụ ọlụ na-alụ ọlụ bụ balụsịa balụta ibe dị mma ebe niile ebe anọ naba na-eme ọbụma ndị be anyị n'ebe anya na m ọha na onye me ibe ma ibe mekwenye ya anyị na-amụ onye na-amụjela akwụkwọ na abụ ojesi akwọ ọbụ osi akwọ ọ na-alụ ụlọ n'ọlụgwuo mma anyị na-amụ dịka n'ụwa ya emewe n'anyị anyị na-amụ dịka ogige agwa n'iru anaghị gbado mmụọ na m ọgwa anya okwukwu na-eche akwụ ya na echebe anyị ka ichekwuliche dị etiti akwụ mgbe a na-atarị atachatanụ anyị na-amụ n'ebe egwu ndị eliọta maka na onye na-amụ ebe niile ọ bụ na ịnọ tata ekwesịrị ihe na-eliọta ebe otita na mụ nke inwere ike na maka ihe o meli erikekwe nne nne m egwu na-ekwu okwu ya nne m egwu na-egwu n'ogwu ya nne egwu anyị ji agba otita na mụ ikolugo nso anyị gbaba ya gbaba otita nna mụ ọrụzi oge ndị nna m ji awa hazi otita nna mụ ọrụzi oge ndị nna m ji awa hazi gbaji ekene chukwu gbabịa ma na nne nna m maka ibe ọ na-emelibe ọ dị nkwesị ọ dịkwuo nkwesị ndị be anyị ine agbabila na-esu onye ọkụ ine agbabila na-esu onye ọkụ ka ije kene ụmụnna m ndị nọ na mba dị n'iche n'iche kawa n'ugbo olonu anyị ụmụnna m ndị nọ n'eshia n'ezie na mbekenu unu Twinstar wa mama onye mmegha amụma egwu ndị gbanọrụgo n'okwu egwu ka ngwụwa arọ mụnwa ndị nọ n'Europe ka onye jiri nyaze ekweli n'ibe ọnọ abịa otita na m ụmụnna m ndị nọ n'Europe ka onye tiri ka oze ekweli ndị nọ n'Africa onye jiri nyaze ekweli ndị nọ n'Amerika North America South America na all the whole continent of the world anyị si ka onye jiri nyaze ekweli abịa otita na m to you ka ịnụ nwale na ntị egwe nne m egwu na-akpọtụrụ ebe oti m n'uche ngwuo n'ọnụnụ igbu mmụọ ka ndị nwe ọbụla egwu nwe ka ndị kene ụmụnna m
ike gwe nne asị m nke onye tiri nna eze kweli ndị be anyị na anyị ka nọ n'ọgba egwu anyị nwoke nwe ụbaka mgbadika ụbaka wee zebilo ụba si na chi na UAE ụbaka ezebilo ụba si na chi na United Arab Emirates chairman ụmụ Anam na UAE odogwu anyị si gị nọdụ mma nọsike na nweze adịfu na mba ewu mgbadika ụbaka wee zebilo ụba si na chi ebutia ị na-anụ ka mụ na-agwụrịgba oke egwu ebutia ị na-anụ ka mụ na-agwụrịgba oke egwu na-atụ nwana ma ọbụma n'ibe ebe anọ onye na-achị ọrụ onye bụ oke ma tata ebutia ụba ka wee zebilo ụba si na chi na nzigbo onu mmanwụ nne m egwu na-ekwu ogwe egwe nne m egwu nwe na-egwuregwu ogwe ka ije ka nne mmadụ n'ebe obere nwa tinyela ego na-azị ọdịnazi melibe dị n'ego oyibo orobodo magbuo olu nwoke nwa Silas mgbadike Silas Okeke etigbusie nwa awọ egwe nwere ma ogbetọ nzu egwu matụ awụmụrụ Chibuike ọkwa na bụ Chibu King mgbadike Silas mmadụ kele egwu nwanne m odogwu na UAE ịgbasiri ike ma mgbasi ike nna aka mma nwoke nwe Silas na-bụ Silas Okeke ọgala were obi sale ọgala ị na-anụzikwa onu egwu m nwoke nwe Silas mmadụ kejeje ụwa anyị gwulie obodo n'ugwu olu na anyị nọ na mmanwụ egwu anyị mgbadike Silas ibe nwoke melin werigo wee nne na egwu na ya libi etigbusie nwa awọ Silas Okeke etigbusie nwa awọ nke izizi na igwe etigbusie nwa awọ dubere nke izizi na Anam odogwu nne m ekenego ndị o ka ndị nwe ọbụla egwu aka ndị ekene Mr. Ademomone idumane ke mụrụ mmụọ na aghọ Ademomone na nụzigbo ndụ egwu nwa n'ebe egwu egwu bi obi anyị tiri egwu n'oge gara aga anyị na-ayọ Chukwu awele ma Chukwu edegokwa awele anyị golibezie n'ebe anyị nọ maka na ekele Chukwu na ka o mere ome ọzọ ine abụghị egwuregwu ka ekene ya ogwu ewu nọ egbugbuo ndị be anyị Ademomone olu ọza gị na alụlụchi gị azamane na nụzigbo onu mmanwụ ewu mgbadike danụ nwanne eke ọba tenten danụ nwanne eke ọba maka na danụ nwanne eke na-egwuela egwu ndị egwugwu olu n'uche okike delu ọgbani Twinstar nwa mama Twinstar gbadokwa anya na egwu gị n'azụ n'egwu oyi biko kenelu m dakanda eze nwanyị dakanda eze nwanyị na bụ Chibiko na kọle odogwu na Zambia azamanụ na Zambia wegbanwere obi na nzugbo onu egwu
sale na-ejukwe n'ime ahụ akọlụ na-ezo ya anyị yọrọ chukwu ọba 1010 ọlụ ọza ya na-ejuga ahụ megwu olu gị mkpa esale na-eju m ahụ megwu olu m mkpa ọba ka na agọlụ gị iwe ahụ weti m n'uche kwuo n'ọnụ m nọ na bụ egwu m 1010 ka inugwu olu ya mgbe nwere egwu ọwa na-ekene odogwu nwanne m ya bụ Chidozie Ọkafọ kedolistik onye iru anyị odogwu na UAE mmadụ ewe okike kendo nwanne m kedolistik okike kendo na anụzigwa ọdụ egwu mgbe oyi odogwu na UAE nwanne m ebi gbado okwu anya onye gbada anya n'ụwa ọ gbasie ike ma mgbasi ike bụ na akasị agasị ndị be anyị onye gbasiri ike bụ onye ji ego ma onye ji ego ji pawa onye ji ego ji mba ana m egwu egwu kendolistik na anụzigbo olu egwu amụma egwu ndị Igbo egwu ego ndị weti m n'uche mkwuo n'ọnụ m kendo na anụzigbo olu mmanwụ nele m nwanne gị na-abụ Peter Ọkafọ Peter Biro nwanne m ebi na anụzigbo ọdụ egwu oyi Peter Biro nwanne Zubi Ike nwanne Zubi Ike Zubi okike Zubi na anụzigbo ọdụ egwu nwanne Egbunike molo molo kedolistik na molo molo na nwa bụ nwanne nne m nwanne otu na-agba ozu arụ kendo na anụzigbo ọdụ egwu egwu ike si onye ọbụla jidisiwa ike onye na-agba mbọ jisie ike na nwa eze adịburo na mba onye jesie na ọya analụlilu nọ onweke mụ na-aga olu unu ina onweke mụ na-aga ọkwa ndị be anyị wadezi ọnụ aka rịrị ọnụ ndị be nne m egwu na-ekwu ogwe ka anyị jee kene mmadụ n'egodogo mmadụ oke mmọnwụ ejukwu ese ụdọba nha iduma n'eke mmụọ ọba chukwu ese nwere obi mmadụ kele ekwu ogwe chukwu ese ụdọba odogwu na UAE ị na-enu ka mụ na-agụrụ ibe egwu magụ chukwu ese ụdọba nwanyị mụlọ ọgbatọ nzu egwu mmadụ egwu kpọrọ m gboo ejisi m kene titi ka mara azamana ụwa n'aka ọbụ biko keneli m Pablo odogwu ego Pablo ọgwa onye azamana ọgwa shoplog azamana ọgwa Pablo wadazi nena titi ka mara unu ịtọ na-emete mma chukwu ese ụdọba karịa elile n'ụwa ntụwa gị chukwu ese nwere eli onwere dike jukwasi na anụzigbo ọdụ egwu ete mụrụla si n'ụtụtụ otile egwu m makara na bụ egwu malụmarụ n'ọhịa igburu ụgwọ mme anyị ka nọ na mmanwụ egwu anyị egwe mgbadiko egwu chukwu a na-ekwe eze nwoke nwe egwucha na-ekwe eze eze gakwa n'aka gị na-azalite ya n'aba na-ebuchi eze gị eze gakwa n'aka gị na-azalite gị n'aba onye ọcha bịala ụwa n'oti na nzigbo ọdụ egwu ogbenye na ụda maka na nuka mụ na-ekwu okwu m ụda maka malega ma ọ bụla ibi meli mgbava gị eze gị gbaziri ike ma mmasị ike nna aka mma onye buchi eze gị kedeli meji nwanyị gị n'ibe ọnọ nne m ọrụ egwu na-ekwu okwu nne m ọrụ egwu na-ekwu okwu evidence na anụzigbo ọdụ egwu evidence kilie m
egwu oyi ọgwụ ihe ọrọla mme ebe bụ kozi ejenu nwada mme ata ikwu negide na mme ata anyị magbu olu okike evidence ịnanụ ka mụ na-etirigbo oke egwu kedu maka mmadụ ka Chidozie John agba onye mmisi iti Chidozie John nwanne agba onye mmisi iti egwu eji agba otu Anam ka na-etiribe ndị be anyị n'ebe egwu ka eji ekene unu ụmụ Anam niile ndị nọ na UAE United Arab Emirates ọwaba ka na-etile egwu anyị egwu mgbadika uderike egwu shimone egwu mgbadika uderike egwu shimone onye ọrụ m ogbetu nzu egwu m Gushimoni onye ọrụ m ogbetu nzu egwu ma atụ oyi anyị wee na-ekene chiedu mmadụ kọrọ aka chiedu CP ya bụ nwanne Central Bank ụmụana m na India ewu mgbe dịka chinedu mmadụ kọrọ edu CP ịna-anụ ka mụ na-abụrịba oke egwu etete m n'ụlọ nsị na-eze etile egwu m nnabụ ewu amaga ọmụ edu CP biko gị nọsie ike maka na onye bụ onye Anam mgbawazi unu ebe niile ọnọ o kwesịrị ka ọ nọsie ike maka na anyị nwere nnukwu tiwe ọdịbe anyị nnukwu tiwe ọrụ na-abalị Anam anyị nwere ibe na nuka mụ na-akpọtụrụ ebe nwa anyị dịka onye deli mgbe olu ibia anyị nwere ọkalịsịala anyị maka na onye na-amadụ ewuro na mba ma ịmala na ọbụma ndị be anyị ewume dịka Akachukwu steeti mọni odogwu nwanne m ụmụdọra kizi eji enu gị steeti na nuzikwa olu egwu m steeti mọni Twinstar wa mama egwu m ka ndị ibi obi gị maka na nnebe egwu ka na-etila nị ka ọbịa ka ọnụ ọnụ anyị n'ebe anyị nọ ọgwa nnebe ọnụ ndị eti egwu Igbo ndị si egwu Igbo ndị egwu Igbo ka mgbe wee bịa gwuo n'egwu n'ebe anyị maka na onye na-eme okibe ya elu ụlọ ndị be anyị onye na-eme okibe ya elugwe n'ụlọ maka na elu n'ụlọ agbado wee pụtawazịa n'ọgbọ ngwuhi egwu ndị be anyị na-agba dịka ọ dịka ngakwa iru bụ ọlụ ọgbazụ nọ nna bụ ọnwụ ndị be anyị iru ka iwe dị anyị na-agba dịka ọ dị n'ụwa ngwọ ka ngwọcha ngwọ koro n'onu anyị na-agba dịka ọ dị n'ụwa ngwọ ka ngwọcha ngwọ kọra n'onu n'ebibe na ayọ n'aka ndị egwuregwu m bịa ewu ti m anyị nọ n'egwu anyị wee na-ekene ego mbutu ụmụ Anam na
Arab Emirates. Ego mbute mmadụ kele ekwu ogwe nwanne boy peace mana nwanne etu na-agwa otu arụ nwanne m ibe na sende n'ụwa gwụrụ gị nne nwanne adị ana isi chukwu na-ezuki ị na-anụ ka mụ na-agwụ egwu isi chukwu na-ezuki onye na-eme ọgbetọ nzu egwu the CEO Donsuki TV na YouTube odogwu na-eze nọ na-ele egwu ụmụnne Izuchukwu na-ezuki nwanne m ebig na-ele egwu ụmụnne na-abịa egora magwolu gitisi egwu dịka ngịta ọwaza Izuchukwu Donsuki ka o tieli gị nne n'ọkụ kọrọ mmadụ n'iwe ọnụ gị odogwu na m dịka ọha na-egosi ego ọma odogwu na m dịka ọtịta n'ọtata nna bụ olu gị ọma otita na m weteteli gị ọma nwanne m nwoke m na-agọlụ gị n'ebe nọ timbo peace, a boy peace. What can my boy and another word will money matching in a look at Munet Rebel. You have got them on a single to telephone nappe where my gum. A boy peace, they can't get one to and the egwete bunu land ben I just get nobody innocent is a white iduma neke mulu obele mwanawo makana ndi mulu obele pero betata bani sinegute innocent is a white inanuka muna kuoke egwete mulu la sinu tutu tilegu begwa magom aina aguribe nne m okoko obi ngwa ngwa ụmụnne m ndị nọ na UAE dịka nke onye chiri na nzekwela ọzọ gwa na mmadụ erike nwanne onye na-elotere okwu n'ọdụ mma n'ibe adịgo mma ebe nne nọ mgbe nga bụrụ onye na ụmụnne be anyị ka ngwa kwuru egwu atụkwa nna gị maka na nweze a na-ewuro na mba maka na onye deli mba bụ ojesie ọ na-alụ ụlọ maka na nwa na m ekwugo ogwe n'ebe anyị nwa na m ekwulusigo maka na ha agbatagokwa n'ego igwe na-emume na ike na-achụ ụwa bụ ego gị na onye ji ego ji mba na-egwughị egwu nwoke tụwakwa ego nwaanyị tụwakwa ego maka ịgbata ego n'ụwa so nnebe anyị ekwe nnebe egwu na-egwuru ebe maka na mma mara iwe mmekpa egwu ka egwu na achọ m ka egwu na mba egwu ezi ọma mbe tiwe ezi egwu n'ezie n'ọdụ ogbo ma nne m iwe mara na-egbu aweli egwu bụ awele Subscribe to Sesimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Subscribe now